Good day, fans. This is the latest update in Obas, Idemili South Local Government, Anambra State of Nigeria. Today being the 21st of December 2024. High Chief Chidozie Mom, Aqua Okuputuala Hakena, one day the number no number of Bishop of Libya, your worship, your Harry recognize. I want you people to watch this video and see how to celebrate the Afara Festival. I want you to watch how the serious club of Nigeria stormed the club. The little I can mention, the Triple P and the Omabara brothers and the other various and the first and foremost, I need you to invite the president to make a speech and give a good message to those people that come here. I want you to hear from them. Thank you. One day the number, Norman Bara, Bishop and Libya. I can agree with Tata, Abakale, and several others. I check I matter in the name of the Tata, but I go on over the Akaka and I get over Tata. End of year party. I never remember. Wow. Ending of the year. If I name I can name more. I can never to work Gabiama. Problem until January, December. I make all my friends invite. I come not Salaka. So, but that can jam one day like now within the more believe toy weekend and more. Now within the family and friends, or second jam, but I don't know one of the I can again. I want to never see invite in the club. You need to teach another way. No, club invite. Club no mother club now invite. ML China men invite. ML Mama brothers invite. Chima London will move petrol over. Mama brothers will move one net number. Yeah, Lord Mayor. Always the Lord Mayor. Move CEO of Triple P. So, in the Triple P house, although more present the Money Star club on our job. So, about a club in there, so I want to go to Mother now. I cannot feel the club. Mandel Super Club is a part of the Lily. I need to do the upon that, all of our Bogo to Naris. Now, Namona out on I believe without where I have blocked back. I will allow that and I call it the I can have what I do of part of the member. Every December, I can argue. Oh, when I'm busy and I anything and I never really and I eat the Lalos. Can you make it into Madame? I believe a Lalo, I believe I was. I don't want to can this year, or can this year, can this year, they are only in the name of November, December, and even what Macapa Polana, and even what Macapa few work with the Banso or the Nana, so now the map. I
fụtaba ndị ụka asị n'ọfa ya eje n'igwe dị na nghọta mana nọma asịmokwu onye omenala bịa ya eje n'igwe mana onye omenala ya emeghị ife ọjọọ ọ na-asọpụrụ ala maka o nwego onye ma na-etigbu ya mana onye ụka ya bara onwe ife dịka ala kama emesịa ka anyị ọchịchị mgbaghara anyị kwere gị chọrọ idobe ndị mmadụ na-atụ ọlụ ịnọ na ya ọ bụ ike isi n'afọ nne gị wepụta ụwa ka ọnwụ ike pụtara wee mụọ wee nọ n'ọkpọkụ nọ n'ụbọchị nketa onye nwa m ọfụma ọ ma fata ya ma na ifedo na ngwurube anyị sọra m bụ nwa ngwu bụ ife na-adụbe ya ife ọkpụtọrọ ọkpụ so na dibịa dụba anyị papa mụta m n'afọ ka na-eme dibịa wee ruo echi ya bụ mmiri mmadụ na-aghọta nwa na-emekwa dibịa alụgo m dibịa na 10 years ame 25 years old going to 26 ama alụgo dibịa ka agbara asọtọ 10 years 11 years maka mụ bidoro anyị ga-espere SS1 wee bido dibịa adụ m in the age of 14, 15, 16 years nwee moto na-atọ nwa ụlọ elu o tego mụ na ọgwụ ọja ka ụgbọ ndị amalụ m filu n'ọnya aka anyị pụtara o tego n'ọmụgbụ ibu nwa jiwa amalụ mgbe anyị ji wee bata n'ihu akwụkwọ some people wee malụ m mana ndị makwa m makwa m maka na o tego nchi na aka agwa dịka njikere gị ndị mmadụ ajọ nwere ndị megasịrị obodo ji egbe ahụ nke ji megasịrị obodo mere obodo eriri nne ijụkwa ahụ ma ndị ncheta ma ndị mecheta ma ibe mere obodo erigo nne ekoko m mechin ka ebe ọsị nọ n'obodo ekoko m moto ka ebe ọsị nọ n'obodo ekoko m amụ amalize n'obodo a ekoko m ego n'obodo a abụkọ m ndị mmadụ n'obodo a etigo m boys obodo a rụgoro m ọrụ erugo 20 adịkpancha nwụ gwadịwo nwere na problem bụ na onwe onye na-arụrụ m ọrụ taata alụbeghị ụlọ na-aghọta ndị arụgoro m obodo ụzọ na-emekwa obodo a onye rụrụ mata na-abụ tinye n'obodo ichere ama mara ụzọ Lagos ichere ama mara ụzọ Asaba ichere ama mara ụzọ Abuja amụchọpụ obodo anyị mepe na-aghọta ibe m na-ekwu